ụtọ ugbu a anyị ga-agbapụsị ọsọ ugbu a wee nabazi okwu ncheta na anyị were onye ọbịa pụrụ iche onye sobo zọọ ọkwa ọchịchị na Naịjirịa ọzọgoro ya zọọ ya ugboro na-abụ. Anyị na-ekwu maka nchekwa n'ogbe na nchekwa ka o si dị na Naịjirịa, na-ekwu ọchịchị ka o ruru ugbu a ka a na-eti mkpu onye ga-achị n'oge a ga-ahọ ọkwa ọchịchị ọzọ. Imirikiti ndị Igbo na-asị na ndị Igbo ka o ruru ka a họpụtawa afọ Igbo ka ọchịa ndị ugwu ụfọdụ dịka isi nụ ya n'ọnụ High Chief Martin Onovo na ndị ugwu ụfọdụ gbara ọkpụrụkpụ ndị nna ndị ugwu sokwasị na ugbu a na ọ bụ ndị Igbo ka o ruru iwepụta onye ga-achị Naịjirịa. Ọ bụ ya ka anyị na-ekwu, gịwa ga-esozi wee tie ebe ọnụ na akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ ya bụ 089 771 100 maọbụ 09023111109. Maka ndị na-anaghị ata aka anyị na-eti ọ bụ 090 97711009 maọbụ 090 231111009. ị nwekwara ike ịkpọ anyị na 0705 0791009 ozugbo. Gwa m afọ gị na ebe ishi akpọ. Ekele gị, ndị afọ gị na ebe ishi akpọ. Ngwa gaa n'iru, kedu ajụjụ gị na okwu nke gị ma ọ bụ ndụmọdụ gị? Ana m ekele nwanne m nwoke nke nọ na ụlọ ọrụ gị. High Chief, a na-ekene gị. Ekele m gị nwanne m nwoke. Daalụ. Nwoke ala. Ihe dịka nchekwa, anya m sigokwara anya na ihe gbasara nchekwa. Nchekwa amaghị ka a ga-esikwu onye egwu. Oke ala anyị na ndị na-enye ọ bụghị na-aga ebe ahụ aga, ebe nke ala mara mmadụ anaghị aga ya. Maka gịnị ka a na-anaghị eji aga ya? Maka ndị na-achị ehi agbata anyị na ndị na-enye ya bụ onye anọla ụlọ ọrụ bịa agbata ebe ahụ anya ndị agbata na-enye anyị na-ahụ oke ala mana dị aga ebe nke ala mara mmadụ n'ihi ndị na-achị ehi ya ji ehi eme ebe ahụ ịkọ nri ka ọkọcha ọrụ maka ịkọrọ nri ebe ahụ agaghị nwa mekwe na agụtinyere achị ibisisi ndị mmadụ. Kedu ihe a ga-eme ihe ndụmọdụ gị maka ndị ọzọ chọrọ itinye ọnụ? Ihe a ga-eme bụ na ndị na-achị anyị ha na-ere anyị ebere maka na o nwere ahụ ha wepụta ugbu a ha wepụta nkịta ọhawa jiji jide mma. Ngwa daalụ. Afọ gị na-ebe ishi akpọ. Gwa m afọ gị na-ebe ishi akpọ. Ọ dị maka anyị were ya ọzọ. Gwa m afọ gị na-ebe ishi akpọ. Wabeze na-ekwu. Ngwa gaa n'iru Wabeze. Ọkwana ka ọ dị na-abataghị ihe n'oche ama m na ọnọdụ nke ahụ mana Chukwu wetụrụ. Nsogbu adịghị, ahụkwa ụmụnne anyị onye ọbụla kenebe ka anyị na-ekene. Nwanne m nwoke Chizzy na nwanne m nwoke High Chief, daalụ m. Onye ọma. Dịka ihe kacha dị mma n'obodo a bụkwa na anyị bụ ndị na-akpọ oku na ọnụnwa bụ ndị nke na-ewepụta oge eguzo ya bụ ọnọkụ na ụlọ ọrụ ebe ụlọ nọ. Ọ bụ na anyị nwebụ ahịa obodo anyị. Aghara m na o nwere ndị na-ewu iwe mana otu ọbụla o si dị ekene dịrị Chukwu. Chizzy bụ onye onwe ya ọba ya kpọkọrọ ọba agbata obi a na-eji akụrụ mmiri. Nke bụ eziokwu na asụsụ Igbo ka o doro ngwanụ kedụkwana ebe a ga-eji wepụta Igbo. Ndị PDP nke na-esi mkpu na ọha ga-eme ka na ha na-achọ Igbo n'Igbo ka o ruo. Chizzy ndị PDP nọ n'isi ka e nwekwe
ha gbagwopụtakwa onye Igbo ka ọ zụọ ọrụ ọchịchị ka mgbakwa na-eziokwu maka na afọ onye na-agbalụ mgbe mmiri jidere ihu ya aka agba ebe mmiri nọrọ pụsị ya PDP adịghị iji wepụta onye Igbo ka ọ zụọ ọchịchị ihe PDP na-eguzopụ otu onye esi ngalaba ha mma ka ha nata ike ọchịchị wepụta azụ na-ekwu n'obi m nke m ka m na-ekwu onye Igbo bụ mma echi mana mmadụ ewepụta ndị na-akwụghị onye Igbo si na ọ na-anọchite anya ndị Igbo na onye ahụ akaghị onye Igbo mma David Umahi jisi ike ebe ọbụla ị nọ abịa na nchekwa obodo Chizzy ndị ọbụla ọbụla eziokwu aka azụ dị ya otu ọbụla a sị na iwu bụ ihe a na onye mejọ ya si gbuo onye ahụ egbu onye ndị ọzọ agwụta akọ ọgịnị na-akọ ndị nke niile a na-egbu na ha abụghị mmadụ ngwa daalụ wa bụ ezi ka ndị ọzọ tinye ọnụ ekitawe obodo ọfụma sigbuo onye ya ọbara ndị nke ahụ siri ọbara nkịta ka ọbara daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ sigbuo ya ọchụwopụ ya ka ụjọ daalụ ka ndị ọzọ tinye ọnụ afa gị na-ebe iche akpọ biko i were afọ Igbo ngwa gaa n'ikwusi okwu gị ka anyị ihe ị na-ekwu isi na-ewe akpọ na be High Chief High Chief Matthew Leonovo onye High Chief ọma a na-ekere gị onye ọma gaa n'iru isi na ada agaghị aga kedụkwara ihe iche na a ga-eme ihe ahụ daalụ Chief ịnụgo n'ihe e kwuru n'ọgịwa ka a na-echizi okwu ya amaka n'ọgịwa bụ ihe a na-atọ ya ka nchekwa wee bata okwu ya amaka ịma na ekere ọrụ eka na enwere ndị nọ n'ọchịchị nwee ndị enyere nchekwa obodo nwee ndị agha ya bụ a ga na-etinye ọnụ n'okwu ka ndị ahụ wee mara ihe kwesịrị na ha ga-eme wee mara uru dị na ha kwesịrị ha ga-eme ya ka ha wee mee ya maka ọ dị ha anyị n'aka ha ka ọ dị n'aka maka na ekere ọrụ eke mana ihe dị anyị n'aka bụ ịkọwatara ha uru ọ bara na emere ihe niile ka ọ dị mma ewebe eze sịrị na na-enwe ike ndị otu ndọrọ ndọrọ agaghị ewepụta onye Igbo mana eche m na ọnụrụ oge si na oturu ndọrọ ndọrọ karịrị akarị n'ala Igbo ọ bụrụ na ndị otu ndọrọ ndọrọ a dịka PDP na APC bụ dịka ọ bụ ha ka welite aka ọ bụrụ na ha ewepụtakwa ndị Igbo kedu ihe iche na ọ ga-eme ndị Igbo ọ bụghị eziokwu ọ ihe mere bụ na anyị aghọtaghị ọchịchị onye kwuo uche ya ọchịchị onye kwuo uche ya bụ na ndị ka n'ọnụọgụ majority ekwu ihe ga-eme ya bụ otu m si kwuo ya bụ na otu ndọrọ ndọrọ nọ na Naịjirịa ugbu a karịrị 50 ya bụ ewepụta onye Igbo dị mma ndị mmadụ donyere ya ukwu ọchịwa ekwugo m ndị ukwu niile kwu na oruru ndị Igbo bụ ndị ọnụ na-eru n'okwu kwuo ndị Yoruba ọnụ na-eru n'okwu kwuru na oruru ndị Igbo ndị Igbo were ọnụ ha si na oruru ha ma mbịazi si na mmadụ na-araghị ihe High Chief ewe ihe na-aga ama m na-ewekwa ike ịnụgo ya ọtụtụ ihe na-aga ọ bụghị ofu ihe na ofu n'ime na-aga bụ na ụfọdụ na-asị na otu aka chịburu Naijiria bụ nwanne anyị nwoke Jonathan Eberechukwu Azikiwe na otu o si agazi Aso Rock na ọ dịkwa ka ewe ndị na-atụ ya alụ n'ọwụ ya wa ka ọ bịachia n'oge a ewego ka esi nụta ụdị akụkọ a anụgo bịa mana akụkọ ahụ enweghị isi maka ndị na-achị ugbu a mana ndị na-adọnyere ha ukwu adịghịzi ọtụtụ mmadụ achọzi ha ya bụ
ha na-ejekwa onye ọbụla ka ndị mmadụ gadoghịrị ugwu and onye dịka Jonathan nwere ndị ka so ya so ha na-ejekwu ya ọsọsị aka na-ejekwu onye a na-ejekwu dị ọtụtụ ọ dị mma na ka e were onye ka na gwa m afa gị na-ebicha akpọ afa gị bụ gịnị nwanne ngwa tinye ọnụ n'okwu ịma na eleta ihe na-eme na ọchịchị Naijiria ọ na-agba anya mmiri amekwa akpata abụcha oyi na life based on insecurity mana ebe m na-eke itinye anya m n'ọchị bụ gịnị ibe ndị Igbo na-achọ ịzọ ka enye ha prezident 2023 ka m gwakwa ndị Igbo eziokwu ya bụrụ na ha achịkọta onwe ha enwere ebe ha ji azụ aka legodo ọha na eze ndị Igbo a sị na o ruru ndị Igbo steeti a ndị Imo steeti ịhọpụta onye ga-abụ eze ndị onye isi ndị ọha na eze ya akpọ ọha na eze ka ọ na-enye nsogbu ndị Igbo achịkọta ha anya achịkọta onwe ha ofu oge ka ike ka o ji abụ na Abuja adịkwa na ndị Igbo abịa na Naijiria taa ka e nwere ka esi ahụta ndị Igbo n'ọnwa eziokwu na ọchịchị rurula ndị Igbo mana onye ọchịchị rurula bịa n'usoro ekwere otu a ga-esi enyere gị aka ụlọ nnukwu ofu na Owerri o nwere problem to us esi m na 2023 n'anya aka nke m na-ekwu nke m ugbo gịnị ya bụrụ na Naijiria ga-adị mma ka mgbado eziokwu onye a na-achị achị ya kotegodi ihe anyị na-ekwu na redio since 2020 a na-agwụta aka ya kotegodi based on the dismiss service chief ndị a na-achị m service chief ndị a nke ya na-arụ ihe niile a na-egbu n'ihe ike justify ya very well service chief asị actually na-echekwa ugwu Awụsa from Air Force or Navy and the land soldier actually police actually ugwu Awụsa. So when you look at all these things it's about the time that we come to go down. Ngwa daalụ. Iwu mụbụ ka m pụta nke m iwu mụbụ gịnị ọ naghị ege ntị ndị mmadụ na-ekwu ihe na-anwụ na Nigeria dị too much based on bandit. Daalụ biko ịchọ ịtụ ọnụ n'okwu itinye ọnụ bee ya nke ka ndị ọzọ wee ketị ọnụ ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ anyị na High Chief Martin Onovo ọwụ injinia ọ zọrọ ọkwa ịchị Naijiria ka na-ekwukwa na ọ bụ Igbo na-ahazi anyị na-akọwara anyị ka ihe si aga na nchekwa nakwa ka otu a na-etikwu n'ọnụ ndị Igbo ka o lụrụ ka ọ bụrụ onye Igbo ka ewepụtara yawa ka anyị na-ekwu na ọnụ ka maka ndị chọrọ itinye ọnụ akara ekwentị ị ga-eji wetị ọnụ bụ 09097711009 ma ọ bụ ịkpọ anyị na 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 wetị ọnụ nke gị ikwu okwu ịchọọ ikwu okwu ibe ya nkenke kpọọ afa gị ị ga-asụrịrị Igbo rere gwa m afa gị na-ebe isi agwọ odogwu mmụọ ndị ka o si ada ebe ka isi agbọ ngwa tinye ọnụ n'okwu nwanne Maazị Maduka gaa n'iru ọ nwerekwana ihe ụzọ na-ezu ugbu a na-abụrụ na ndị Igbo achọrọ ijikọ nwa ọnụ ọ dịkwanụ m ka anyị abago 18 na ọ bụrụ ndị na-agba bọọlụ agbakwa na penalti a na-echezikwa ndị Igbo ka ha bịa tinye ego ọ bụrụ na ndị Igbo ga-ejikọ onwe ọnụ n'afọ na-aba n'ime hapụ PDP APC na FDP anyị niile apụta na nzuzo na aka na aka na-emeghe eme awapụta onye na-eje ọgụ maọbụ mgba Chizzy ọkpọmfe Igbo ga-enwe ihe ha ga-enwe ihe a ga-eji nwe ihe nlere anya ngwadalụ onye achọ ebe a onye achọ ebe a Igbo nwe mmadụ enwe ndị gụrụ akwụkwọ n'ala Igbo enwe ndị apụta were ego nwa ka a na-ekwu ụgwọ ọgbara ndị Igbo ji ego a na-ekwu okwu ya chijikọdụ na onwe anyị ọnụ biko ka anyị ụgbọdị ibiribiri gbamgbam a niile si onye a ga-esi ebe a dịkwa onye anyị chọrọ ka ọ gawa agawa si were onye a ka a na ebe ndị ugwu Awụsa pụpụta azụ onye si etu a ga-ejikwa n'ihe a na-ekwu okwu ya daalụ
ka m gawaji ma ọ bụrụ daalụ ka ndị ọzọ tie ọnụ nwanne m. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Ekele gị, gwa anyị afa gị na-ebe ishi akpọ nwanne. Anaghị aga n'iru. ihe m chọrọ ikwu ya n'ọchịchị ọchọ a ga-eme na Naịjirịa na ọchịchị a ga-ejere ihe ọdịnaya bute nnukwuchire ndị okenye karịrị ọbụna nwoke a na-efe eme ọtụtụ na edere ikpe mbiri Chineke mekwuchara ya dịkata ya na na-ekete ya n'azụ gbara ndị ọchịchị nke site ekwu n'ihe ahụ kpata ihe a ga-eme na-eme ya na ndị be anyị adịghị ibe na-agba teknụzọ chọrọ ebe karịrị Amerika ikwu aja Amerika aja nsogbu karịrị a na-achọrọ ahụ na-ekele ebere ka ọ dị mma. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Onye nke adịbeghị nkwadebe. Ka m were onye nke gwa m afa gị na-ebe ishi akpọ. Ezi nwaanyị ndị ka email. Afa gị na-ebe ishi akpọ? Ada ka o si Chukwu. Ngwa tinye ọnụ n'okwu. Ebe ka isi akpọ? Tinye ọnụ n'okwu ezi Ada. Ihe na-ekwu bụ na ọ baghị uru na enwere ndị achị ndị Igbo anyị, ndị achị Naịjirịa. Ọ Biafra na Insecurity. Uche ya adịghị njọ. Ọ uche nke gị ka ị kwuru. Ngwa ọ dị mma. Ọ bụ nzukọ ka ị na-ege. Anyị nwere onye ọbịa pụrụ iche anyị na ya na-akpara ụbụbọ. High Chief Engineer Martin Onovo zọbụrụ ọkwa ịchị Naịjirịa ugboro n'ụma ya. Ọ bụkwa na onye na-akọwa ihe na-eme n'obodo n'ụzọ pụrụ iche. Ọchịchị doro ya anya. Gwa m afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Kwụsị okwu ike. Gwa ya afa gị na-ebe ishi akpọ? Daalụ nwanne. Ndị ebe ishi akpọ? Adị m oyi o. Gaa n'iru. Ana m anụ ihe ị na-ekwu, gaa n'iru. Biko ihe nke a na-ekwu n'uhuruchi ama nke ukwuu, mana ọ dịka ndị kwuru na mbụ jichi kwuo ndị Igbo eji abụrụ onye isi ala achị obodo adịkwa mma ahụ, mana ọwụlokwu a na-ama jikọ ga-eji gara anyị bugoro ụzọ dozi nwe anyị mara ihe anyị ga-eme, mana nke na-eme anyị agaghịkwana a na-amamasị n'ụlọ pụọ n'iro onye ụlọ ya na-agba ọkakpa na-achị oke. Onye m chọrọ ka m kwuo. Daalụ. High Chief, dịka ndị mmadụ si kwu ugbu a, iche na ọ bụghị na o kwesịrị ka ndị Igbo chịkọta aka ọnụ wee wepụta ofu onye? Ụfọdụ na-asị na ịdị n'otu adịghị. Ọ bụ eziokwu? Ọ bụghị eziokwu. Ile anya na ndọrọ ndọrọ a dọrọ n'afọ 2019 2019, efu na ndị Igbo niile so n'ofu ụzọ wee gaa. Ya bụ ndị na-asị na Igbo adịghị n'otu, ọ dịghị m ka ha lebara ihe a anya ọfụma. Ile anya na 2007, oge Yaradua bịara ịzụ ọchịchị, efu na Yaradua bụ onye Fulani, ọ bụghị onye Hausa, maka ndị be anyị na-eche na ndị ugwu niile bụ ndị Hausa. Ile anya efu na Buhari bụ onye Fulani, Atiku bụ onye Fulani, mana ha niile pụtara ịdọ ndọrọ, ha niile pụtara ịzọ ya. Ya bụ ya na-asị ya bụ na ka ọ dịbe ewepụ ka ọ dịbe ọgịnị. Ọ bụ eziokwu. Isi na e nwere ndọrọ ndọrọ, ndị mmadụ ga-apụtanụ iwere onye dị gị mma. Ọ gbọpụta ofu onye, isi na ahụ adịghị onye nke ahụ mma, ịlaikighi ihe ọ na-ekwu maka idozi ụzọ, ịlaikighi ihe ọ na-ekwu maka mmepe obodo, ịlaikighi ihe ọ na-ekwu maka agụmakwụkwọ ma ahụike. Mana akpọpụta ọtụtụ mmadụ otu ndọrọ ndọrọ bara ụba. Ọ dị ka oge a sị ka enye ya ndị Yoruba, akpọpụta Olufalaye, akpọpụta Obasanjo,
ọ bụrụ na ịchọghị Olufala ịchọọ na Obasanjo ịchọghị Obasanjo ịchọọ Olufala ihe a na-asị ga-etikọta ọnụ wepụta ofu onye mba ana ịma na ọ bụ ọsọ ndị Igbo ga-atụ ya aka n'akwụkwọ akwụkwọ ndị etiti ga-atụnye ndị ugwu ga-atụnye ndị ndịda ga-atụnye ada nwere ike bụ na onye ahụ ndị Igbo chọrọ abụghị onye ndị nke a chọrọ ndị Igbo sọsọ ndị Igbo ịmasị na sọsọ ndị Igbo ka ọnụọgụ karịa ndị ọzọ niile nọ na Naịjirịa niile ma ndị ugwu ma ndị Yoruba ma ndị ndịda ịma nkwụ n'otu ahụ ya bụ na ọ ka mma enwee ọtụtụ mmadụ pụtara n'otu ndọrọ ndọrọ dị iche iche ha bụrụ ndị Igbo atịrị ndọrọ ndọrọ nke A ọ bụrụ ndị Igbo atịrị nke B ọ bụrụ ndị Igbo atịrị nke chi ọ bụrụ ndị Igbo ọka bụkwa na isi ikpe kara na akpa onye ka anyị na-ekwu so otu anyị si ghọta ya ndị otu ozi bụ dị mbụ na-eme na obodo Naijiria ekwuole m ọ ga-asị ka enye ya ndị ugwu oge Obasanjo chịchara 2007 Yar'Adua pụtara Atiku pụtara Babangida pụtara sọsọ Babangida bụ onye abụghị Fulani n'ime ha Buhari pụtara mmadụ ịtọ n'ime ndị a bụ Fulani ọgbọkwa Hausa ọ bụrụkwa Babangida nke na-agụrụ ezumike Babangida na ezumike ọ pụtara mana enye ha ya alawa ọ ya ka m na-ekwura ị ga-ebugodo ụzọ pụta n'otu ndọrọ ndọrọ enyezie gị tupu ịzọwa ya bụ ndị Igbo nọ n'otutu ndọrọ ndọrọ niile chọrọ ịpụta ha pụtawanụ nke a na-achị ga-eje chịkọ ọnụ weta ofu onye ọ bụ ọkwa ezigbo uche na uche nke aka anyị ha niile gbawa otu ndọrọ ndọrọ dị iche iche ndị chọrọ ịchị ha pụtawanụ ọ dị mma ihe eji ekwu ya bụ na ha bipụtabacha otu a iji maatụ otu ndọrọ ndọrọ 10 wepụta ndị Igbo ndị anyị na ha na-azọ ya wee fụ na a ga-eke mbịanye aka anyị na anyị ga-eke o wee gbaa 10 ofu onye agaghị ewetazi nke gbara ọkpụrụ ọ bụghị n'eziokwu maka ndị ọzọ ejizie wepụta ha wa jikọzie aka ntụ eziri onye nke ha ọ bụzi agụbazi ọnụọgwụ ndị tinyere onye nke anyị ndị nke anyị agaghị eweta ezigbodo ndị tinyere mba lee anya agwaghị m gị otu nke ndị Yoruba si mee oge ewepụtara Obasanjo wepụta Olufala mana mgbe ahụ otu ndọrọ ndọrọ dị ụzọ na-abụ ugbu a ọ karịala ihe 50 ya bụ ọ bụrụ na otu ndọrọ ndọrọ 50 na ha niile ewepụtaghị ndị Igbo enwere nke ga-ewepụta Yoruba nwee nke ga-ewepụta Hausa anyị bụ ndị Igbo oge ahụ ka anyị ga-achịkọ onwe anyị ọnụ jụọ ndị Igbo niile ahụ pụtara kedu onye kaara anyị mma anyị niile atụnyere onye ahụ ọchịchị onye kwuo uche ya ịma mbịasị ka ewepụta ọsọ Chizzy adị na Martin Onovo enwere onye ọzọ nwere ike sị na ọ ka mma na ewepụtara ofu onye ọzọ na Chizzy adịghị mma Martin adịghị ya mma ya bụ ị ga-enye ndị mmadụ ohere iji chọta onye dị ha mma and achịpụta ndị Igbo n'otu ndọrọ ndọrọ dị iche iche ha dị ọtụtụ ọnụọgụ ya bụ na anyị kwadoro akwado anyị gbabụ ndị Igbo elebazi anya si ndị a niile ọ kakwa mma ka anyị tiri onye a eji m maatụ na ahọ 2019 gara aga si na enwere ebe ndị Igbo niile ile rizọtụ enwere ebe ndị Igbo niile ga-eti vootu ha oge nwaanyị pụtara mkpume soro Atiku ile anyị fụ na ndị Igbo ọtụtụ ndị Igbo imirikiti chịrị ha ya bụ maka na onye Igbo nọ ebe ahụ ọ bụ ọjọọ sị na onye Igbo nọ ị ga-elekwa onye Igbo nọ ebe ahụ ma o zukwere ihe a na-eme ọ dị mma anyị bịa azụ anyị na-aga n'ihu ọ bụ olu High Chief Martin Onovo zọbụrụ ọkwa ọchịchị Naijiria ka anyị na ya na-akpara bụ maka ọchịchị na obodo Naijiria na nchekwa abụ m Chizzy na abịa azụ anyị na-aga n'ihu anyị na-abịa ka ile na-afịa program got it hot. Very hot.